ajụjụ nke bụ anyị chọrọ ịjụ gị maka na ị kwutere ihe gbasara alụnsị most especially ndị mmadụ na-echekwa na alụnsị na-enye ego biko kọwagodi okwu a n'nkeji maọbụ n'ahịrị. Okay. Kedu ihe dị iche na alụnsị, kedu ihe dị iche n'ọgwụ? Ekene m gị. Ndo. Ka m dogodo onye ọbụla anya first of all. Ọ gịnị bụ alụsị? Ịma na ụfọdụ na-ejeneralize both ma mmụọ si na nakunite and mmụọ hibele hibe as alụsị. Most people na-ejeneralize ya as alụsị. Alụsị bụ ya bụ mmụọ anyị bụ mmadụ ji aka hibe hibe iji nyere anyị aka ichekwa ngwule anyị, ichekwa obodo anyị, iji nyere anyị aka kwụsị alụ na-eme na obodo anyị, iji nyere anyị aka ibinye ọkụ ọgbaghara enwere na be anyị, maọbụ iji nyere aka anyị nụọ ọgụ na tụlụ ugo na ọgụ anyị na-eje nke a bụ alụsị. Then enwere mmụọ jeke adịla onwe ya tụọ anyị wee kunie ihe dị ka ngwu, ihe dị ka nge, ihe dị ka ọjị, ihe dị ka nemdem, ọgbụ and the rest of them. Na-ekwu na now mkpọkọta nche na-alụsị nsogbu adịrọ mana na mkpọkọ niile bụkwalụ alụ kwụsị na ya chọrọzi alụ. Abịazi ndị ụka na-asị gị dat na ha na-efe chi dị ndụ na anyị na-efe chi nwụrụ anwụ chi ejiri aka wee mee na ha na-agọ mmụọ na anyị na-agọ mmụọ mana jụọ onye ụka onye bụ Chukwu, ọ sị gị na Chukwu bụ mmụọ then ka ị na-agwasị m na ị na-agọ gị mmụọ onye ka ị na-agọlụ ọrụ mmụọ ka ị na-agọlụ na Chukwu ahụ anya dị asa isno nke ahụ iche. Ogene bụ ọgwụ. Eziokwu na enwere good side of ọgwụ and bad side of ọgwụ. Maka ihe nwere ọghọm. Ọtụtụ n'ime anyị na-agwọ ọgwụ chee na aja ka anyị na-achụ amana ndị na-edeceive edeceive. Now ogene bụ ọgwụ. Ọgwụ bụ ihe wekọtara mgbọrọgwụ na mkpa akwụkwọ na anụmanụ ma nke dị ndụ ma nke bi n'ọfịa ma nke nọ n'ezi ma nke nọ n'ime were tikọ ọnyọ kwubie okwu were ọfọ gịnị tie ya o wee lụba ọrụ maka gịnị na ọ bụ okwu ekwukwasịrị ya na bie na-alụ ọrụ na ya na-afịa na mgbọrọgwụ ọ na-echọ ka ọ bụ then prepare ya ka ọ ga-esi wee lụọ ọrụ either on the side on the positive side. Now alụsị maọbụ mmụọ maọbụ ọgwụ a na-enye ego? Azịza bụ mba, ha nara enye ego. Kedu ihe alụsị na-eme, kedu ihe ọgwụ na-eme? For instance, ka ebigoro from ọgwụ onye gwọla awele, onye gwọla oruru, onye gwọla oke ite, onye gwọla ibo. Manye ndụ ibo bụ abụla ọgwụ awele, ibo bụ ọgwụ eji eje ọgwụ bọsị bulu gboo but ya na-akpọ ya ọgwụ awele. Then ndị ọgwụ eji akpatasị ego kedu ka ọgwụ a si alụ ọrụ? Ihe ọgwụ ahụ na-eme bụ gịnị? Ịsụrụ gị ụzọ gị, ime ka ya bietala aka ka kpụrụta ya nso n'ike na ka eweta ya nso n'ike instead of isobe normal process gị na-akara ịkatara na akara aka gị and akara ụwa gị bụ time factor gị n'okwu ikwutere n'iyi ụwa gị maka agwụ gị nka na ozi yi bi ụwa. Ọgwụ a ga-ejema gị dọta ya nso ka o luo garụ nso ozugbo ya gozidọta ya nso ọ ba ime gị iweta gị opportunities imepela gị ụzọ mana ike nwata ihe ị na-alụ maka na onye nọ nkịta na-agwa akwụkwọ n'ọgwụ onye nọ nkịta nwere ọ na-eme a ga-enweta si enweta ego ọ ga-esi weje rụtara ya bụ ihe. Then nke bụzi nke dịzi njọ dịgbu nwe na njọ bụ nke aha ha na-abịa ha jezi ime were mmadụ wee tinye n'ime ya. Ọ bụ na ejere n'akala onye ahụ na generation onye ahụ jelekọta ego dị n'akala maọbụ agamiru n'akala aka ụmụaka ọka ya amụ amụ ndị ọmụgolo amụ dọtara ya ihe niile ahụ nso orie once nke ahụ acha ụmụaka ya bịa kpọgụtụzie nọ na ataba afụfụ which means na ọgwụ ha jere ijekere nye gị ego na opportunities dị n'akala ụmụaka akọ ya ebutelu gị efu ya n'iru gị then you make good use of opportunity get that contact play your card very well emege ego elu gị arụ mana ọ bụ na ọmụmụ ga-ewe n'oge nye gị n'aka mmadụ ka ga-esigozi gị n'aka mmadụ ka a ga-esi gị melụ gị amala o ji bụ na ọmụmụ na-achị mmadụ. Then abịa na nke alụsị of 18